maka ife ọnụ na-ekwu ọnụ kwuru njọ ọnụ kwuru mma maka na ọnụ na-ekwu iwe pụtali ahụ ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ka ọnụ ede n'ọnụ anya maka na ibenye gabụ na n'ụwa na-edewo ya n'akwụkwọ anyị bịara ka anyị gwa ndị mmadụ maka ife ọnụ na-ekwu ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ka ọnụ ede n'ọnụ anya maka na ibenye gabụ na n'ụwa na-edewo ya n'akwụkwọ ọnụ na-ekwuzi n'ibe sọlị ya ọnụ na-ekwuzi n'ibe sọlị ya n'ụwa ibe ọnụ na-ekwu n'ọbịa ka ikpu wee bịa hụ ibe ọnụ na-ekwu n'ọbụ ode njinjim ibe ọnụ na-ekwu n'ọbụ ode gumagana arụsi egwu onye m uleri n'ọbịa ọmala ise onye m uleri ọta isi a na-atarọ n'isi akwụ ochokwa na-achọrọ n'onye kalịlị ya onye mezie mmanya na mmanya onye mezie njọ onye bụ ulu njọ na egwu na-eti n'ọbụ chinyelumia egwu mụ na-eti mmadụ elu eziro mia ma chaa egwu mụ na-eti n'ọbụ chizilimia n'ụwa ọnụkwụzi okwu n'ọbụ ọnụkwulu mma ọnụkwụzi okwu n'ọbụ ọnụkwulu njọ na n'ụwa mụ na onye ọbịa ka ikpu wee bịa unu na-ekwuzi n'ibe sọlị ahụ ọnụ na-ekwu nya ka anyị wee bịa akpata ego mmanwụ ode njinjim igiligo tie Udochukwu na-ede na mba niile n'ụwa ịmama onye bụ ụlọ egwu amamụka ga-eme ka ọ wee dị mma amadụmụka ga-eme ka ọ wee dị mma n'egwu imeta mma na ndị mmadụ ga-egwulili imeta njọ na ndị mmadụ ga-ekwu unu na-ekwuzi n'ibe sọlịa ibe unu na-ekwu ọ bụrụ ya ka ị ga na-echele n'ụwa giligo abịa ike talibe uwe selibe dịkanụ talibe uwe dịka ọfọ igbo aka ya kụbalụ dịkanụ aka ya kụlọ ọfọ igbo aka ya kụbalụ dịka aka tie ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ka ọnụ ede n'ọnụ anya maka na ibenye gabụ na n'ụwa na-edewo ya n'akwụkwọ anyị bịara ka anyị gwa ndị mmadụ maka ife ọnụ na-ekwu ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'ibe sọrọ ya n'ụwa ka ọnụ ede n'ọnụ anya maka na ibenye gabụ na n'ụwa na-edewo ya n'akwụkwọ kedu ibe anyị ga-eme ka ọ wee dị mma n'egwu onye ka anyị na-egwu n'ụlọ n'ụwa n'ụdị n'ugwu onye ndị anyị na-eti ilu na-egwu chukwu n'ọbịa ka itili n'ugwu igba mụ na arụ dezili igbo ịgba ike a na-agba na mgbe uchi dilimia ịgba mụ arụ de jinjim ịgba mụ arụ de jimajima kedu ka anyị ga-eme n'ije n'ụwa ọbịa ibe mụ na-ekwu n'ọbịa ka nka na-ekwu nnọnụ na-ekwuzi n'ibe sọlịa ikwube okwu nke ilokwu enye ọfụma tupu ikwube okwu nke ilokwu enye ọfụma ibe onye na-eme n'ọbịa ka ejizi ekwu ọnya ụlọ onye na-alụ n'ọbịa ka ejizi ekwu ọnya ego mụ na-eti n'ọbịa ka ejizi ekwu m n'obodo ego mụ na-eti n'ọbịa ka ejizi ekwulu m maka ije ka anyị na jezu ụlọ egwu igiligo ekene nọ mọgọnụ Chukwu na-enye n'ekere gị o Chukwu na-enye n'ekere gị nwa kalịa Chukwu na-enye n'ekere gị nụ ị na-anụ ka ị na-ara n'ije n'ụwa dị egwu ị na-anụ ka ị na-ara n'ije n'ụdị mọlụ
obodo Chibọgụ m onye ka m ka na-ekwu okwu ya ọnụ nya ka anyị ka na-ekwu n'ụwa igiliga ambition Chief Ambition Exchange obere nwa mma nwekere gị emebie nwa ka nwa wee na n'iyi nwa mgbazi elu mmanwụ arụji ijolia emebie odogwu wanaba n'iyi ma mgbazi elu mmanwụ arụji ijolia onye iwo na-egwo mbiko nje wezibona onye na-aba mba mbiko nyabazikwana kedu ebe anyị ga-eme ka wee dị mma n'ụwa anyị ọta isi a natara isi akwụ ma otu ogbe na-etu ọkpa n'enugwu ajelija ọbịa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'igwe sọrọ ya n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'igwe sọrọ ya n'ụwa nakwa ọnụ ede n'ọnụ anya maka na ibe onye gabụ n'ụwa na-edewo ya n'akwụkwọ anyị bịara ka anyị gwa ndị mmadụ maka ife ọnụ na-ekwu ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'igwe sọrọ ya n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwube n'igwe sọrọ ya n'ụwa nakwa ọnụ ede n'ọnụ anya maka na ibe onye gabụ n'ụwa na-edewo ya n'akwụkwọ Chukwu ebuke na-ekere gị nnukwu be jebuko nnukwu be na-ekere gị ọnwa oyoko ọnwa Dubai mmanwụ ekere gị nụ ọnwa Dubai odogwu ekere gị odogwu ha lụọ na-ekene m n'ụwa iwe na-ekene the Chief Cosmas mmadụ odebe atụ n'obi kode digital photos na nkwele ezinaka kedu ibe anyị ga-eme ka ọnwa dị mmadụ Cosmas odogwu na-ekene gị odogwu Cosmas odogwu na-ekene gị odebe atụ odogwu nneje na alụ na-ekene gị odogwu iwe na-ekenezi Chief Ekenechukwu Ambrose Nwafọ agụmama lụọkpa agụmama na-ekene gị odogwu agụmama na-ekene gị odogwu ego nnenye na alụ na-ekene gị mmanwụ amara m ka ga-eme n'ije n'ụdị mọlụ amara m ka ga-eme n'ije n'ụdị mọlụ omele nwa mmanwụ ekene gị nụ odogwu a na-anala ike na-ekene gị odogwu ego ịgbam arụ dezilibo dị n'ụwa igiliga pawa ọnwa Chimeleze na-ekere gị odogwu ọnwa Imu na-ekere gị Tochukwu toji ihe larị mmanwụ ekere gị nụ toji ihe larị mmanwụ arụ dezilibo ịgba ka egwu na-ara onye m ụleri na-eti egwu n'ụlọ ka egwu na-ara onye m ụleri ya ọnwa ahụ dịka ọnwa Igbo ọnwa dịka ọnwa dịka ọnwa Igbo ọnwa yoga maka na-ekere gị odogwu ọya ka mochi gozie nwanne ebe ife odogwu Abraham dalụ ọgbe odogwu na-ekere gị nụ ego amaka na-ekere gị odogwu anụ na-ekere gị odogwu ịmọmi na-eme n'ọbịa ka jizi egwulu gị ọyịmụ na-ekere gị ego amaka odogwu anyị ekenezi eze ọmọgọnụ Danny Flame odogwu na-ekere gị odogwu Daniel Obeche na-ekere gị odogwu ego nụ odogwu Danny Flame nụ ọkwụ na-elele na-ekere gị onye buledu ọkwụ na-ekere gị na Ghana ọkwụ na-elele na-ekere gị ọkwụ Igbo odogwu ọkwụ na-ekere gị ọkwụ Igbo ọkwụ anyị ekene onye na-eme ọgọ n'egwu onye nya ka anyị kwuru onye m Ojukwu ese mmanwụ ekere gị na Ndo dịka odogwu na-ekere gị nụ Jukwu ese odogwu na-ekere gị nụ ibe mene gị ma cha Chudi na-ekenelimi Chudi nwa bụ nwanne na-ekere gị o Chudi nwa bụ nwanne na-ekere gị odogwu ego
Halu nekene ginu Iwe mene gi macha o denu wa o Mwebu negi macha chudi nekene limi Jukwa se mango nekene gina nando Halu nekene munu Ozo ma nekene mi Ozo ma nekene modogu Noze nekene gudogu Mesi lofu bosi nekene mi Mo nekene ginu Ozo deje dalo ni vavi melanye Ozo deje dalo ni vavi melanye Action man nekene godogu Action man nekene godogu Mbesi lofu mbosi nekene godogu ego Igwe Pakistanu nekene gidalo ole Ike nini adogu Power Egwe nekenesi Eze mwanyo rimili chinasa Eze nwanyi dalu nekene mi Eze nwanyi adamu nekene gi ukomu Ukomu mmu nwanyi odogwu ekene gi nwanyi ọma Ukomu neli agbala Eze orimili chinasa Chinasa damu ike je nyaka anyị ka na akọwa Halu nekene gi o ninu ụwa igiligo Eze nwanyi Blessing Adamu nekede gido Blessing Obioma nekede gi ma wis Adamu eze nwanyi o Nana eze nwanyi Adenugu State Ada nekede gido Ma wis nwanyi ọma ekede gi o CEO mawisplace.com Nnegwu nwanyi niile nekede gi odogugo Nanu nekene gudu Ibe menu unu jacha nena mu kenelu unu Ndị ọma ndị na-eme mma o Mmechi odogwu nekede gị nwambakọ Amechi fada nekede mi Amechi fada nekede gị o Ibe mena gị macha fada nekene lemi Ọbala tule nekede gị odogwu ego Ọbala tule nekede gị odogwu Adimide jadalu nekede gị odogwu ego Fada mmanwụ aro dezilibo Fada mmanwụ aro dezilibo odogwu igbo odogwu Fada Obala tulele wabala Adigide je dalo fada manamu Mano ya buro iya fada mwambako odogwu Mechi odogwu fada no Mechi odogwu fada nekana lewi Adigide je dalo fada manamu odogwu igbo odogwu Fada Eze nwanya da nekede gyo Tesi okonkwo nekede gyo Sunshine lady Adamu nekede gi Adamu ọma Nanu nekede gi nu Sunshine lady Adamu nekede gi Adamu ọma Adamu daje talo ni vavi melanye Anekwu na nkiti oduma ganagana Anaba na nkiti oduma ganagana CEO Tourist Garden Hotel Tesi Okonkwo Eze nwanyi kalaka Ikajalakaja Nwadi nwanyi ọma Dominic Odogwu ekede gi odogwu Dominic Odogwu ekede gi modumu Chief Nze Ohamadika na Nnodu CEO Chidon International Japan Dominic Mmanwu arode jinjim Dominic Mmanwu ekede gi odogwu Pẹ̀lú ugwu gị zọlọ ego gị ide n'ụwa Pẹ̀lú aka gị bulu ego gị na mmụgọlụ ya odogwu igbo igiliga Egwene kene igwe zamechi Igwe amụlụ onye na-ego mmụeri Lalo nekede godo Amụlụ onye na moni nekede gị amụlụ onye Odogwu nekede gị mechi odogwu Amechi igwe ze mmanwụ ekede gị Igwe deje dalụ egbe igwe nekenele Igwe nekede gị Igwe na alaba nekede gị gwa amụlụ onye
igwe na-alọba nekere gị igwe amụrụ onye o igiliga amụrụ onye na-ego oji instrument eme ọgọ CEO amụrụ onye Instrument Dealers Association anya keme ụba nwa melọgọn Emmanuel Ajiyi nekere gị odogwu ego nlu nekere gị nu Ajiyi Aguleri nekere gị manwụ Ajiyi odogwu nekere gị odogwu Ajiyi Aguleri nekere gị odogwu Ajiyi mmanwụ onye bụ ule bụ odogwu ego Ajiyi odogwu arụda ezigbo enụkọ nara Ajiyi ndị Igbo enụkọ nara Ajiyi nekenele m ịṅụba odogwu Ajiyi ke maka edochie Chukwuemeka akụ Jizọs onume kere gị o akụ Jizọs mmanwụ ekere gị o Chukwuemeka nekere gị edochie nwa nekere gị edochie maka na edochie bụ mmadụ ka eji edochie wee dochie mgbe gboo ịma mmanwụ ekere gị akụ Jizọs odogwu ekere gị akụ n'ịnya mmanwụ nekere gị odogwu ego akụ dejeta alụ n'ịba bi n'alụ odogwu ego igirira aiwe nekenezi Chief Chidozie James Ezechukwu dakwasị enyi nekere gị odogwu nnakwasị nekere gị odogwu nakwasị enyi nekere gị odogwu mmanwụ nnọkọ nara n'ochi kụziri m egwu na-eke n'ochi mụnyelụ m ya egwu mụ na-eti mmadụ erezuru m ya ma chacha ibu odogwu dakwasị enyi aiwe nekenezi Antonia Igbanugo Madam Goslow Ugebe na aja nwanyị eze nwanyị bụ ada nwanwe elugoyi eze nwanyị niile nekere gị ọmalịja Chimele nwa mama nekere gị odogwu Madam Bright nekere gị odogwu CEO Madam Bright Restaurant and Bar Iyowa Odekpe n'ide mmiri ada na-egbu azụ na-agụ azụ na-ele azụ malibe dị azụ n'ime nne m nekere gị odogwu nne je na-alụ nekere gị o ma alụ eze nwanyị o alụ n'eze nwanyị o ibe mere gị ma acha n'eze nwanyị mgbada mọma igbe m onye bụ ụlọ egwu aiwe nekene Ogbuefi na ya elugo onye polisi Ogbuefi na ya elugo odogwu nwere oke bụ keneli moli akụ gị eze nwanyị ngozi ka nwanyị omekede gị Morning Star adamu nekede gị n'ogwu na njeda alụ nekede gị odogwu nwe na nwanyị eze nwanyị ada nekede gị niile ma ọgọnụ igiliga the Morning Star Guest House Aguleri egwu ụna n'ọnụ na-egwuzi n'ive sọlịa ịma nwa n'ọnụ na-egwuzi n'ive sọlịa ọnụ na-egwu nya ka anyị bụ abịa ọnụ na-egwu ode n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwuwe n'ive sọlịa n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwuwe n'ive sọlịa n'ụwa rakwa ọnụ ede n'ọnụ anya maka na ife onye gabụ n'ụwa na-edewo ya n'akwụkwọ ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwuwe n'ive sọlịa n'ụwa ọnụ kwuru njọ ọnụ kwuru mma ọnụ ekwuwe n'ive sọlịa n'ụwa rakwa ọnụ ede n'ọnụ anya maka na ife onye gabụ n'ụwa na-edewo ya n'akwụkwọ mama nwekere gị